Ebu Chineke onye dị mma, Ebu Chineke onye dị nsọ, Ebu Alfa na Omega mụ, Omega amaghị, onye mbụ na onye ikpeazụ, mmalite na ọgwụgwụ, ya ka m ji na-asị Chineke anyị dị mma, ewo ọ dị ebube, eze ebube, ọ dị omimi Chineke anyị na-efe. Ịbụ Alfa na Omega mụ, eze ebube Dike, onye mbụ na onye ikpeazụ, mmalite na ọgwụgwụ, ya ka ji na-asị chi anyị dị mma. Ịbụ Chineke onye dị mma, ịbụ Chineke onye dị nsọ, ịbụ Alfa na Omega mụ, Omega ama, onye mbụ na onye ikpeazụ, mmalite n'ọgwụgwụ, ya ka ji na-asị chialigbo dị mma. Ewo ọ dị ebube Jehova Biafrans, ọ dị omimi Chineke anyị na-efe. Ịbụ Alfa na Omega mụ, Omega ama, onye mbụ na onye ikpeazụ, mmalite n'ọgwụgwụ, ya ka m ji na-asị chi anyị dị ike. Anyị nwere ọdụma, Odumegwu Juda, chi na-eme mma. Anyị nwere ọdụma, Odumegwu Juda, eze ebube Dike. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, Chukwu okike abịa ma. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, Alfa and Omega. Anyị nwere ọdụmale, ịma na ọ bụ ya keturu eze Jizọs, ịma na ọ bụ ya bụ dike ji ụwa niile, ịma na ọ bụ ya Odogwu akata aka, ịma na ọ bụ ya Chineke Ohamadike, ịma na ọ bụ ya Jehova Igbo, ịma na ọ bụ ya Chineke ụmụ Biafra, ịma na ọ bụ ya ikuku amaghị n'ọnya, ịma na ọ bụ ya oke mmanwụ na-eto ogwe, Odogwu, Odogwu, Odogwu akata aka, ịma na ọ bụ ya Chinebi n'etiti ndị ya, tụọra m na Odumegwu Juda. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, Chineke ala Igbo. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, Chinebi n'etiti ndị ya. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, Jehova Biafrans-Umu, ịma na o ruru mgbe o ruru otu wezie ha, the bright of Biafra Nation. Anyị nwere mighty Messiah, Chineke umihele, Chinebi n'etiti ndị ya, Odumegwu Juda. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, Chineke ala Igbo. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, amado ụwa niile, ịma na ọ bụ ya bụ the king of the whole world, the creator of universe, Chineke ihe, ezi ihe na-achị ụwa, onye ji ike niile, mightiest Messiah, the most anointed, onye ụwa niile tụkwara eze Jizọs, mana anyị na-etu ya eze ebube Dike. Ịma na ọ bụ eze n'eluigwe, ịma na ọ bụkwa eze n'elu ụwa, ịma na ọ bụ eze n'ala mmụọ, bụrụ dike na dị mkpetuwe ya eze ebube Dike, oke mmụọ, Odumegwu Juda, Odumegwu Juda. Anyị nwere ọdụma, Odumegwu Juda, eze Chukwu okike abịa ma. Anyị nwere ọdụmalele, Odumegwu Juda, Chineke na-ebi n'etiti ndị ya. Anyị nwere ọdụmale, Odumegwu Juda, Chineke ụmụ Igbo Israel. Mighty, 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 mighty,
said, anyị nwere ọdụma, Odumegwu Juda, Chineke ụmụ Igbo Israel. Anyị nwere ọdụma, Chineke Nnamdi, odi ọkụ eri aja. Anyị nwere ọdụma, Odumegwu Juda, aka na-atọ ndị ihe na-agba. Anyị nwere ọdụma lele, Odumegwu Juda, Chineke nwere onwe. Anyị nwere ọdụma lele, Odumegwu Juda, eze ebube dike. Anyị nwere ọdụma lele, Odumegwu Juda, eze ebube dike. Anyị nwere ọdụma lele, Odumegwu Juda, eze ebube dike. Onye nwe m nara ekele. Jehova imena n'ụbọchị taa. I know ozi a otego eziwere ozi a. But mlecha anya ya dị ka ihe a ga-ahapụ ozi a. Odumegwu Juda sị mba na a ga-ezi ozi a. Ozi a abịago ugboro. Ya ewutela unu na ebidoro m n'asụsụ Igbo. Maka ndị na-asụ sọsọ Igbo, don't be offended that I started speaking Igbo. It's just the way the message is coming. But I will try my best and see what I can do. But what happened is that the message is from the Almighty, the Holy Spirit. Odumegwu Juda, oke mmụọ karịrị mmụọ. Oke mmụọ ala Igbo. Oke mmụọ ala Biafra. The creator of the whole world, the creator of the universe, the mightiest Messiah, the king of the whole world. I cannot on the end. Hey, eze ebube dike. Oke mmụọ karịrị mmụọ. Chineke ọ pụrụ ime ihe niile. Onye ji ike niile. Like I said earlier, ye wutelunu. This is the way this message is coming. Maka na ndị anyị nwe ozi a, more especially Biafran Igbos. Asị m na Chineke ụmụ Igbo Israel. Chineke ha Jehova ike dị n'elu, ike dị n'ala, ike zuru ebe niile, mana ike Chineke kacha ike niile. Ịma na ike Odumegwu Juda, ịma na ọ bụ ya bụ the highest power. I said all power belongs to God. Ike dị n'aka chikere ụwa, ike dị n'aka Odumegwu Juda. Ịma na ọ bụ ya bụ amadi ọhụụ ụwa niile, amadi ọha ala Igbo, amadi ọha Biafra. Ịma na ọ bụ ya bụ mmụọ dị nsọ, onye unu na-etu the Holy Spirit. Ịma na ọ bụ ya bụ aka na-ewezuga ihe ọjọọ, asị m aka na-atọ ndị ihe na-agbụ. Ịma na ọ bụ ya bụ Odumegwu Juda, chi ahụ nke na-alụrụ ndị agha. Ebube dike, onye na-alụrụ ndị agha, eze ebube dike. Ịma na ọ bụ ya keturu eze Jizọs. Ịma na ọ bụ ya bụ chi na-agba ama. Asị m ike dị n'elu, ịma na ike dị n'ala, mana onye nwe ala nwere elu n'ezi ozi anyị. Ike dị n'aka Chineke. Onye nwe m nara ekele. Eze ebube nara ekele. This message goes to Governor Chukwuma Soludo and also all the Biafrans and the Igbos. Ebe ọbụla ha nọ. Biko ozi a nọ na too much. Ozi a kwesịrị nzipụ. Ozi a kwesịrị nzipụ.
Odumegwu Juda enye nsogbu n'ozi a ma ezipụgo ozi a. So anyị ga-ezipụ ozi a maka ozi a bụ ozi nwere onwe nke anyị niile. Ama m na ọtụtụ ha agaghị aghọta maka ọtụtụ gọvanọs ka m na-ele anya, ha na-ele anya na ha ka nọ n'ọchịchị na Nigeria. Ọ bụghị m ji onwe m amara ya, ọ bụghị n'ike m kama n'ike si n'aka Chineke. Asị m ike niile nọ n'aka nke Chineke. Site n'ike nke Chineke, the power of God, the power of the Almighty. I'm Jine deliver this message today. I said, may all glory, honor, and adoration belongs to God. Because only Him can do what no one can do for us. Maka ọ bụ ya bụ chi a nke na-eme ihe na-adịghị ekwe omume. I know ọtụtụ mmadụ ga na-asị ka ihe Biafra, ka ihe Biafra. Nwanne m, ọ nọrọ m n'aka kama na ọ nọ Chineke n'aka. Ọ Chineke na-ezi ozi. Ihe ọ na-ezi ka na-ekwu. Ọ bụrụ n'ike aka ma ọ bụ n'ike nke Chineke. Ka ọ na-ezi ozi Biafra. As a matter of fact, ihe ọ kpọrọ ya today wo Bright of Biafra Nation. Ihe nke Chineke. Ụmụ okenye. Enwere ọtụtụ ihe mere n'oge ndị ochie gara aga. Ozi a m nọ na-eche maybe time bịatukwuo ka m zie ozi a. But ozi a enye na nsogbu. Ozi a enye na nsogbu. So ekwesịrị m izipụ ozi a. Maka iwọchi ya n'oge ndị gara aga. Ndị bịara obodo Biafra mere invade the land of Biafra. Ha saw bite ka ha hụrụ ọsọ bite of Biafra. Ha wee saw na ala buru ibu na ọla. But mgbe m jụrụ Odumegwu Juda ajụjụ. Hey! Oke mmụọ. Oke mmụọ. Oke mmụọ. Ụwa niile ga-asọpụrụ Jehova bụ n'oke mmụọ. Jesus, oke mmụọ eze ebube Dike, oke mmụọ Jehova Biafra, oke mmụọ Chineke ala Igbo, oke mmụọ chi anyị na-efe, oke mmụọ, aha, mmụọ niile na mmadụ ga-asọpụrụ Chineke anyị bụ n'oke mmụọ, aha. Oke mmụọ mmadụ ọhala Igbo bụ n'oke mmụọ, aha. Mmụọ dị nsọ ezela Igbo bụ n'oke mmụọ, aha. Oke mmụọ echai ebube Dike ala Igbo bụ n'oke mmụọ. Ekele dịrị Chineke. Onye nwe anyị wee na-ekwu okwu wee na-asị na-ewepụrụ arụ n'ebe ahụ ya sị Bite of Biafra. Masị ọ gịnị ka ọ na-ekwu? Ya sị yes. Na m were arụ ahụ tiachi ya back. Na m tiachi arụ ahụ back that I will understand what that means. Because na arụ ewepụrụ ya mere ya o nwere ọzọ imini. M were arụ ahụ tiachi ya. Hey! Ebube Dike. M were arụ tiachi n'ime ebe ahụ asọ Bite of Biafra. Ya sị m ya read it out. M saw Bright of Biafra. Ya sị m oke unu na-azị ihe echi. Masị ya yes. Masị onye nwe anyị yes. Na anyị na-azị ihe echi. Ya sị m yes. No ihe o menene. Bright of Biafra Nation. Ka na-ajụ ya ajụjụ. Ya sị ụmụ Chineke ụmụ nke ikwerewo jisi okwukwe gị ike unu ekwerewo unu adala mba Biafra unu ekwerewo ụmụ Chineke jisie n'okwukwu n'ike unu ekwerewo asị m unu adala mba ụmụ Igbo le unu ekwerewo kpọwanụ asị m unu n'oge ruwo mgbe ndị nwere chi ji akpọ chi ha unu adala mba ọ gịnị ka onye nwe anyị na-akọwa? Onye nwe anyị na-akọwa sị ma onye ukwu ma onye nta onye ọbụla kpọwa Chineke. Ya bụkwara n'ala Biafra nọọ nchekwa ka a na-echekwa ya. Ichekwa ya na ichekwa ụmụ Biafra. Na ọ bụghị
mgbusasị ka a na-egbusasị. Ọ gịnị butere ozi a niile? E wee na-ezi ozi wee na-ezikwa Gọvanọ Soludo, maka na o bidoro na ihe taịtụl iwe wee wuo Odumegwu Juda. Odumegwu Juda na-asị na ngwa gị ka ị mara na taịtụl omenala Igbo na taịtụl ala Biafra na ọ bụghị ordinarily, that is more than spiritual, maka na enwere ihe mere na mgbe ochie. Ebube Dike ka ọ bụ eze ebube Dike ka ọ bụ ebube ebubele ebube Dike ka ọ bụ enwere ndị a na-akpọ Dike, enwere ndị a na-echi Dike, enwere ihe ji kpọọ Igbo Dike. Ebube Dike ka ọ bụ enwere ihe ji tụọ nna Igbo Dike. Njoku eriaja chi anyị gosirile na ọ bụ ya bụ Chineke anyị. Ebube Dike ka ọ bụ ebube Dike ka ọ bụ onye nsọ ala Igbo ka ọ bụ ebube Dike ka ọ bụ eze ebube Dike ka ọ bụ ka Odumegwu Juda na-ekwu eze ebube Dike ka ya bụ o nwere ihe eji tụọ ndị nna nna ochie ebube Dike, nwere ihe eji kpọọ ha Dike, Dike no H, maka na ndị oyibo chọrọ ịsụgharị ha na-etigasị H. Ọ gwara m maka Odumegwu Juda, ya sị m Odumegwu Juda Juda no H, maka na ozi a na-ezi dị mkpa. Ya wee kwuo ọtụtụ ihe, otu ya ji bịa na oyiyi ihe dị iche iche were gosi ndị anyị ike. Enwere ihe eji na-etu ya Odumegwu Juda. Ya wee na-ajụ gị ajụjụ, Gọvanọ Soludo, onye gara aga echie Dike, onye gara jeje echie Dike, a na-ajụ na ajụjụ maka enwere onye na-abụrụ onye ala Biafra, ọ bụrụ onye Igbo, unu chiri Dike. Odumegwu Juda na-ajụ gị ajụjụ na-asị ọ gịnị kpatara ya? Ọ bụ gị amaghị na Dike na-echekwa obodo? Ọ bụ gị amaghị na Dike na-anapụta ndị ya? Ọ bụ gị amaghị na Dike bụ na-alụchitere ndị ya? Ọ bụrụ na unu aghọtaghị the meaning of title nọ n'omenala Igbo ma ọ bụ n'ala Biafra, unu emesịkwa jụọ ajụjụ before na-eme, maka na ndị ochie, maka na Odumegwu Juda himself, onye unu na-akpọkwa eze Jizọs today, ọ na-ahụzi ihe niile, ọ ya na-ezi ozi site n'ike nke mmụọ nsọ. Ka a na-ekwu okwu a n'ụbọchị taa wee na-asị ọ gịnị kpatara na enwere ọtụtụ ihe, ọtụtụ akwa edere ha n'akwụkwọ nsọ si na Jekọb na ndị mmụọ ozi lụ gbara mgba, mana Odumegwu Juda na-ajụ na ajụjụ, onye ka ya na nna nna unu gbaziri mgba? Enwere ihe mere unu ji aza aha Chineke, maka na ha na Chineke gbara mgbanụ. Onye nwaanyị wee yiwe ihe ike wee nọrọ n'ime ha, ha wee zaa aha ya, ya nwa wee zaa aha ya. Ka m biri n'ime unu, kunu biri n'ime, ka m biri n'ime unu, kunu biri n'ime. Enwere ihe unu ji aza Chukwuma. Ka Odumegwu Juda na-ajụ gị, ịma ihe mere na ejiri zaa ya? Enwere ihe ha ji aza Odumegwu, enwere ihe ha ji aza ọtụtụ aha dị iche iche. Enwere ihe mere eji ha aza Kanu, enwere ihe mere ha ji aza Njoku, enwere ihe mere ha ji aza Ike, enwere ihe mere ha ji aza Amadi. It's not ordinary, it's more than spiritual. Ọgbụgba ndụ ka anyị na onye nwanyị.
Dike ji were aka dọwa agụ ọnụ. Enwere ihe mere Dike ji were aka dọwa ọdụm ọnụ, ọtụtụ ihe mere. And Odumegwu Juda wee na-ezi unu ozi taa, unu niile. Maka na ya na-ahụ ka ndị mba ọzọ ji isi agụ maọbụ isi ọdụm anyị na-eyi were na-egwu egwu, ya were na-agwa unu ihe a bụ warning a na-enye n'ụbọchị taa. Unu anwakwala anwa, unu nwa bụ ụmụ Biafra ụmụ Igbo, unu anwakwala anwa eji ya egwu egwu, maka na nna nna unu ochie tara ahụhụ na ihe gbasara isi agụ a na isi ọdụm a nke onye nwaanyị nyere ha. Enwere ihe eji etu onye nwaanyị enyi loro enyi, enwere ihe eji etu ya ehi loro ehi, enwere ihe eji etu ya ekekere eke, enwere ihe eji ekeke loro eke, enwere ihe eji etu ya ekekere ụwa. Okwu ole zi ozi before na aha niile nke nọ n'obodo Biafra n'ala anyị na o nwere ihe eji kpọọ aha ndị ahụ. Ya na ọkwa na-eti warning maka ndị na-asị na ọtụtụ ebe na ọbụrụ ala Igbo maọbụ na ọbụrụ ala Biafra na ha marakwa na ya nwa bụ Chineke bụ oke mmụọ na-etu n'ogwe, n'ihi na ya ma oke ala niile, that the land will speak. Onye ọbụla jidekwe ntị ya aka, onye ọbụla jidekwe ntị ya aka. Ana ha ma agwakwala unu ihe gbasara isi agụ na isi ọdụm na ihe niile ahụ na agwụgwa ihe omenala anyị, ihe ndị ahụ anyị na-eyi, ọ dị ya mkpa. Ọ wụ eziokwu na enwere ihe ndị ọzọ ndị na-adịghị mma ewebatasịrị n'obodo, mana Odumegwu Juda sị na ọ ga-agwa anyị nke bụ nke. Bụtụ na ihe gbasara anyị iyi isi agụ isi ọdụm na o si na gboo na enwere ihe kpatara. Naanị ya aka ga-efe Chineke ala Igbo, oke mmụọ ala Igbo, oke ehi loro ehi, oke ọdụm loro ọdụm, amado ọhụ ụwa niile, Dike na-alụrụ anyị agha, ebube Dike, eze na-ejere anyị ozi, onye mazuru ihe niile, Odumegwu Juda, Odogwu akataka, Chineke ụmụ Dike, Chinebi n'etiti ndị ya, naanị ya aka na-efe, ọ dịghị chi ọzọ nwere. Ọ bụ ya ka ha tụkwara eze Jizọs, onye ọma na-eme mma, naanị ya ka na-ebuli elu, eze ebube Dike. Ajụrụ ya onye ka ọ bụle, ya sị ya bụ ọkpara Chineke. Ajụwa ya ike ya o si n'ole, ya sị na ike si na nna ya. O nwere ihe bụ nna le, nna nna na ọ bụ Chineke, naanị ya aka na-efe, ọ dịghị chi ọzọ nwere. Onye nwe anyị bidoro taa ya agwawa m sị ọtụtụ amaghị aha ha na-aza. The meaning of ndị na-azakwa Nnamdi ka onye nwe anyị kpughekwara n'ụbọchị taa, sị m na Nnamdi means Chineke dị. Anọ m n'etiti unu le, ebube Dike, anọ m n'etiti unu, udo dịrị unu, anọ m n'etiti unu le, amara nke Chineke dịrị unu, anọ m n'etiti unu, anọ m na Cheke anụ na ahụ unu na-aza ka ọ bụrụ nke ọma, ọ bụrụ o were Igbo bịa tigbuo Igbo. Biafra is real. Nke anyị ji bụrụ mmadụ ka mmadụ na-eme, mana nke Chineke na-eme ka Chineke na-eme. Ka onye ọbụla kpachara anya. Ọ bụrụgodinu na ị na-ekwu ekwu Biafra n'ezi, asịrọ m gị tibe n'ezi, nọrọ n'ime ụlọ kpọkuo Chineke maka ọbịbịa Biafra. You know why? So that amara nke ọbịbịa Biafra ga-azọpụtakwa anyị, zọpụta anyị niile, nọnyere anyị niile. Maka na enwere ihe Odumegwu Juda na-ekwu, ya sị maka ndị kwere ekwe. Ama m na obodo Nigeria, government of Nigeria will not understand this. Ha enyezila ụmụ Biafra nsogbu. As a matter of fact, nwa Biafra ọbụla nke eji
basara this agitation na ihe niile, they should release them immediately. Oku. They should release Mazi Nnamdi, Okwuchukwu, Kanu, Ohamadike, one of Biafra. Ngwa ka nna agwa ha. They should release. Ọ bụrụ na ha release be, ọ bụrụ na ha atọpụbe ha na nga ha ji ha. They should release Mazi Ekpa Simon ihe Njoku, Odogwu, one of Biafra. Also, let them release them. Ama Chineke na-agbanye ndị ya ịma na ọ bụ n'ezi ama ama Chineke na-agba onye ndị nke ya ama ya bụ ezi ama They should release our people. Ọsịsọ. Ọkwa Chineke na-agba ama, ọkwa Odumegwu Juda na-ekwukwa. Ọkwa Chineke na-ekwukwa. Ozi ọzọ a na-ezikwe Gọvanọ Soludo bụ maka na enwere ihe mere n'April. On the 19th of April 2025, a portion of Innocent Vehicle Manufacturing Company head office in Nnewi, Anambra State was partially demolished by the government, actually the government of Anambra State. Ọ bụrụgodu na enyere notice ha eji kwapụ ihe ha. Nwanne amara wo Odumegwu Juda sị na ị gara enyetụ ya time ma enwee ihe ọzọ biznes a nke nọ n'ala Biafra. Asị m onye nwe anyị gọziekwa biznes a, gọziekwa biznes anyị niile, biznes ga-eweta n'ihe ọma. Create ndị mmadụ n'ala Biafra. Ọ bụghị ahụ gị na development kọrọ ụkọ n'ala Biafra. Gị wee hụ business a, this motor production company, whether you call it car or motor, whatever. Nke Innocent Ifedianso Chukwuma. Nwanne, ama m na unu na-ekwoku political arena bi nke Nigeria. But Odumegwu Juda sị na ngwa gị Gọvanọ Soludo. Eze ebube Dike nke ala Igbo, nke ala Biafra sị na m zie gị. Ebube ndị nsọle, ebube ndị nsọle, kaijaga ga ebube ndị nsọle, kaijala ala ebube Dikele, ebube ndị nsọle, ebube ndị nsọle, kaijaga ga ebube ndị nsọle, kaijala ala ebube Dikele. Ọ sị na m zie gị. Oke mmụọ ala Igbo, ala Biafra sị na m zie gị Gọvanọ Soludo na ịmakwara ihe Ifedianso Chukwuma imebiri. The CEO and founder of IVM, Innocent Vehicle Manufacturing Company. Ọ sị na m zikwa gị. Unu makwara ihe ya gọọmenti unu mara ihe ya unu mebiri. Maka na a na-ekwu over 26 new vehicles. Hey! Ịmara ihe ya emebiri. Nke a bụrụ na mmadụ n'ezi, nke a bụ na Chineke that appreciate this company nọ n'ala Biafra. May God protect him and protect all of us. May God protect him and protect all of us. May God protect him and protect all of us. In the mighty name of Eze ihe na-achị ụwa, Eze ebube Dike, Eze Jesus, Eze Chukwu okike abịa, Eze amadi ji ọha niile, the King of the whole world. May God protect all of us. Unu mara ihe ya unu mebiri. Ekele dịrị Chineke na m na-ezi ozi ata, because unu mara ihe ya unu mebisiri. Asị m ịmara moto ole emebiri, ka vehicle ole emebiri, gbara ọsọ ọsịsọ. Soludo, Gọvanọ Soludo, biko gbara ọsọ ọsịsọ
ga-eme onye achị ya nye ya ihe ya emebisiri. Maka na enwere ihe Odumegwu Juda na-ekwu. Odumegwu Juda jikwa opportunity a were na-asịkwa ụmụ Biafra, ụmụ Igbo, ọ bụrụ na ị nwere company, ezigbo company gị, more especially o kwuru okwu maka ndị nke anọ na mba. Enwere company Isi Agu nọ na mba, a na-akwa Isi Agu na Isi Odum. Ya gwa ha, ọ bụrụ na ị nwere company gị nọ outside the country anywhere, na unu make sure maybe part of that company nọ n'ala Biafra. O tegokwa eziri ozi a, masị ka esi ozi a, ọ gịnị na-eme eji na-ezi ozi a? Ya sị na m zi ozi eziri. Otu a ka o si kwuo ya. Then ya sị na ya mere appreciate Inosim vehicle company. Masị, may God protect him too, protect all of us, protect other good companies, provide a job for the people. But enwere ihe o ji kwuo nke ahụ ọ na-ekwu maka ndị ji company ha dosasịcha na mba. Asị m, the God of Biafra, the God of ala Igbo, say ọ masị ha ha ekwere, ọ masị ha ha hapụ anamafosa ha, mee ka sure say na company ha ahụ, at least maybe part of it or half of it nọ n'ala Biafra, if not full of it. Ha niile m na-ajụ, ọ gịnị mere eji na-ezi ozi otu a? Ole aka eziri m, sọsọ Chineke nna ma ihe o ji na-ezi ya otu ahụ. Onye nwere ya nọrọ uwe, ya nọrọ uwe, ụmụ nke Chineke ha nọrọ uwe ozi Chineke. Ma na-asị onye nwe anyị ya nọnyere anyị. Ịhụ na m na-achọ ịsụ oyibo n'ozi a, ọ nara ekwe. Oke mmụọ mazuru ihe niile, Odumegwu Juda mazuru ihe niile. Maka na ọ sị na ọ ndị anyị nwe ozi a, ka onye ọbụla were ozi a kpọrọ ihe. Onye bara ọ na-eme ụlọ ya, ya kpee ekpere kpọkuo Chineke maka ọbịbịa nke Biafra. M nwere otu aka na-asị Odumegwu Juda nọnyere anyị niile. May God protect us, guide us, lead us, save us. May the God of our ancestors, the God of our forefathers, the gods of our land, the angels of our land, protect and guide us and continue to fight each and every of our battles. May they set Ohamadike free. May they set Odogwu free. The God of Biafra has spoken. Biafra is real. Biafra is a reality. May God protect our people. Ajụjụ ọzọ anọ na-ajụ Gọvanọ Soludo. Odumegwu Juda sị na ya nụkwara ihe niile nke ikwu, mana ọ political arena mere iji kwuo ihe ndị ahụ. Ya wee na-ajụ gị ajụjụ sị, is there any Boko Haram in Nigeria? Is there any ICC or Qaeda ISWAP in Nigeria? Because there is a reason Odumegwu Juda ji na-asị that Biafra will stand as a nation of its own. Governor Soludo, Odumegwu Juda wee na-ajụ gị, have you researched concerning the Christians and Ebola, both in Nigeria and other places?
ye were otu aka ahụ na-eziga ozi to Christian leaders, Muslim leaders, because the Boko Haram na hide under that their religion wee na-asị na ọha dịrị ha. Let them kpachara anya ha, maka na Chineke na-ajụ ha ajụjụ. God will judge the world. Maka Chineke na-ajụ ụwa ajụjụ, na-ajụ leaders all over the world. Kedu ndị dowere Boko Haram? Government of Nigeria, kedu ndị dowere Boko Haram? Biafra cannot be part of that. Biafra cannot be part of that type of nation. Biafra Nation will stand on its own forever and ever, upon generation to generation to come, says the Lord of hosts, and so shall it be. Thank you, as we all remain blessed. In the mightiest name of Eze Ebubedike, Eze Henachoa, Dike kariri Dike, the Alpha and the Omega, the beginning and the end, the first and the last, the starter and the finisher. Onye ụwa niile tụkwara Eze Jesus. Onye nwe anyị nọnyere anyị niile, ka o wee dịrị anyị niile na mma. It shall be well with us in the morning, afternoon and night. It shall be well with us on Ekede, Orede, Afode, Nkwode, ụbọchị niile nke ndụ. May the God of Shadrach, Meshach, and Abednego continue to protect us, guide us, lead us. Ojokeriaja will always be with us. Thank you, as we all remain blessed continuously. In the mighty name of Eze Henacho, Eze Chukwu Kikabia, Eze Ebubedike, Eze Chineke, Eze Jesus Christ. Ise, Amen. Nani ya ka igefe, Chineke Igbo Israel. Nani ya ka igefe, Chineke Igbo Israel. Nani ya ka igefe, Eze Ebubedike amadi ji ụwa niile, oke mmụọ dị nsọ, Eze Jizọs, ezi ihe na-achị ụwa niile. Nani ya ka igefe, Odogwu akatakaghị, Chinebi n'etiti ndị ya, Chinenye ọkile. Nani ya ka igefe, the God of bright of nation, the God of bright of Biafra, the God of bright of Biafra Nation. Nani ya. I said, the God of bright of Biafra Nation. Hey, Ebubendensọ. Nani ya ka igefe, Eze na-achị ụwa niile, the King of the whole world, the creator of the whole universe. Nani ya ka igefe, Chineke anyị na-adị ndụ, Chinebi n'etiti ndị ya, Chi anyị ji anyị sie. Nani ya ka igefe, oke mmụọ karịrị mmụọ, oke mmụọ ala Igbole, oke mmụọ ala Biafra le, oke mmụọ ụwa niile na-asọpụrụ ya. Nani ya o ka ga-efele, nani Chineke ka ga-efele, nani Chineke ka na-efe ruo ebighị ebi. Thank you.